Okwendo si ija bosa gwa blood the best na mortgage aka we kuziele gi. So sabiko adim confused. Kenke bụ the rightful part. Okay, thank you for that question. Hencho kan kowala ge bụ na ọsọ agwụ ndị ọsọ agwụ bụ ndị nwere spirit. Also ha bụ ndị nwere ọgbụgbọ. I can tell you. A physician nwere ọgbụgbọ. A pharmacist nwere ọgbụgbọ. An inventor ndị rụpụtara phone a ọgbụgbọ. Enwere so many profession niile ọgbụgbọ. Iju onwe gị ọsọ ndị ọdịnala pụtara tata ndị dibịa maka na ndị dibịa na-ekwu ihe a bụ ndị dibịa ọgbara ọfụ, ndị dibịa Facebook. ọsọ ndị dibịa Facebook amaara ihe bụ agwụ mbụ. I can tell you bido n'oge nke ndị nna anyị ha a na-agba ọsọ agwụ ka mmalụ ga-atụ nna mụtara nna m onye dibịa a herbalist then bụrụ onye chiri ọzọ. Mgbe ọ na-etonite mgbe ọ na-arụ ọrụ ya ọ kpọrọ ofu nwa ya bụ nna m agwụ mara na-akụziri ya ọrụ. Ọ nna m a na-eje wetara ya nzu na-eje akpatara ya mgbọrọgwụ. O jebe ọrụ ọkpọrọ ya a na-akpọ ya okote akpa dibịa. Dibịa ọbụla na gboo nwere onye na-agba ojebe ọrụ ọkpọrọ ya asị nwa ọrụ ya ọsọ agwụ ka ọ na-agba. O mechaa onye gị ọfọ agwụ gọzie gị. Mgbe nna m mụtara nna m na-achị nwụọ nna m ka ọ ghara ihe niile n'aka. So etu a ka ọ dị na gboo. O wee lụzie mgbe ndị ụka batara wee mezie na ụmụaka jezie n'ụlọ akwụkwọ wee bere nwa ọchị ụmụaka jebezie brokozari jewe apa juzie na ha ma na-esozi nna ha na-alụ n'ihu ọrụ. A na-akpọzi ahụ Chijioke bịa ka anyị jee n'ihu ọrụ ọsị ya nọ ihe ndị ọgọ mmụọ. Ụmụazị wee kwụsịzie ịsa abụ nna ha. O mezie nna fa nwụzie nwa ha ejezie kpọpụ ihe niile eji nna fa ji wee mee dibịa. Onye na-enye nsogbu na famili dị iche. So ịgba ọsọ agwụ dịwara gboo. So onye sịghị na ọ ya agba ọsọ agwụ bụ onye nwere nganga. Mana onye a na-asị na ọ ya agba ọsọ agwụ ọ nọ n'afọ nne na mgbe ọ na-eje ụka mara ihe bụ ihe ịtụ nzu n'ime ndị mmụọ na iji achụ aja na mmiri. Ọgwụ na Facebook ọ nọ na-afụ onye na-ejenụ wee mụta ya. Kama ọ ya adịzighọ mbụrụ enough wee nye kredit to onye ahụ ọ mụtara ya n'aka ya. O believe na ọnya wee teghachi and believe me ndị niile a na-eme dị amụta n'aka ndị a ọ na-eso onye ọ na-amụta na adị confused. And most times ha megide ha dị confused. Inu na o nwere eze nwaanyị ma ọ bụ eze nwoke nọgidoro wee chegharịa jebe Christian ụwọdị ndị a. Maka na ọ bụrụ ọdụrọ grounded. Maka na ọ bụrụ na onye gbara ọsọ agwụ mgbe anyị dị ọsọ agwụ ka ị ga na-ajụ questions na confuse gị ịdị well grounded. And marozi na o nwere ngozi onye gbara ọsọ agwụ ga-enye gị kụziere ụdị secret. I can tell you na Facebook mmadụ ya sị weta nka mee nka mana ọ gwara na o nwere mgbe eji project ọrụ. So ndị niile a na-eji eme ihe ma afụta ha sị fake. Mbụrụ nwa na m abụrụ onye ọrụ iwee sị na ị gbara ọsọ agwụ ma bịa na nke gị maka ịmụtara ọrụ. Mana ije mụtachazi ọrụ ịda afụ na mekanik nwere ike mụcha mekanik na nke ọgịa o bidozi ọrụ emechaa ọkụ ọgịa. Ihe ejegoro nweta experience nyochazie ịkazi ọga gị nwa akpọrọ ọrụ ga-adịzi mmụọ karịa ya. Ịdị afụ na o nwere ndị nwata akwụkwọ nwere ike imecha bụrụ prọfesọ karịa tichi ya na skuul. So ihe ejegoro nweta the basic knowledge. Example, ndị fada bụ ndị akpọrọ ọrụ, ndị ụkọchukwu bụ ndị akpọrọ ọrụ, pastọs bụ ndị akpọrọ ọrụ, chinọsọ gụ ka ha nwa agwụ. Onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ mana ha na-ebu ụzọ jee basic knowledge teaching. O nwetazie teaching aha o wee adịzie na nke wee bụrụ odogwu ka mma alụghị ka m were winners. Adeboye, Pastor Adeboye ọ sabụlụ onye a na-akpọ Archbishop Benson Idahosa ementọ ya. Mgbe Idahosa nwụziri o bidoziri nke o wee debe ude winners na-edu ude na even karịzie Idahosa. Etu a ka ọ dị. Ka nwekwa onwe mma atụ nwere ọtụtụ ndị mgbara ọsọ agwụ na nke today ọ bụrụ ka m wee tụọ ọnụ mana today akago m all of them. Gị nwa na-ege ntị nwere ike ịgbakwa ọsọ na-agwụ n'aka onye ọbụla ị na-ajụzie mmụọ adịzie more tense na ihe anyị mụtara mana inwego the basic knowledge ị nwere ike ịka ọga gị. So ka anyị kwụsị na mpako anọ na n'ọdịnala ka ọka. Ndị pastọs na-eje pastọ skuul, ndị fada na-eje nke ha, ndị dọkịta na-eje ọtụtụ Richard School, housemanship, Jos. Mana abịa na nke ndị dibịa ha na-eko. So I can tell you, gwa m a top notch pastor na Nigeria enwere onye ọsa gwa m. Adị m ekwu m kparakwukwu ndị anọcha na warehouse nọ na ofu shop. Gwa m a top notch pastor enwere onye ọsa abụrụ. So it's only professionals ndị dị well groomed, ndị well trained na adị successful n'ọrụ mmụọ. Mark my word.
o nwere onye ya akwa afa kịta na ọ bụ dibịa na-ewu ewu na Facebook ị mara na nne ya bụ eze nwaanyị tere nụọ ya ị nwere idea ka m kwụsị ebe a nwa ajụjụ ị nwere ịjụkwazie thank you